Gerenụ akụkọ ụwa nke taata bụ Fraịde, abalị 20 n'ime ọnwa Mee afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa ga-adị n'ụbọchị Mọnde abalị 30 nke ọnwa Mee afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us02web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra Worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ Nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka Nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-arịọkwa onye Biafra ọbụla ịtụnye naanị opekampe $10 kwa ọnwa iji wee nye aka na nchekwa ala nna. Ọgbakọ ntụkọta ego a ga na-adị kwa ụbọchị Satọde ikpeazụ n'ime ọnwa ọbụla. Ya mere eji ohere a na-akpọkọ ha na eze sio ka ha jụkwa ịnabata oku ndị omekome na-akpọ maka ntụkọta ego n'ụdịdị otu a, wezugakwa nke a ga-abịara gị kwa ụbọchị Satọde n'ime ọnwa ọbụla. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị otu Indigenous People of Biafra agwala onye isi ụlọ ụka Deeper Christian Life Bible Ministry bụ Pastor William Kumuyi ka ọ kpachapụ anya ya maka ọnọdụ enweghị nchekwa dị na mpaghara South East n'ihi atụmatụ ya ihiwe ọgbakọ nkwusa oziọma n'Aba nke dị na steeti Abia. Pastor Kumuyi hiwere ọgbakọ nkwusa oziọma ya n'Aba nke ga-amalite n'24 ruo 29 nke ọnwa Mee afọ 2022. IPOB sịrị na ya agaghị ekwe ka mmadụ ọbụla nwụọ n'ihi ọgbakọ nkwusa oziọma ahụ. Ya mere na ndị omekome bụ ndị na-akpọ onwe ha ndị ọkpa ịgba na-amaghị ndị ha bụ nwere ike ịbata n'ime ọgbakọ nkwusa oziọma ahụ ma kpaa arụ wee bokwa ya ndị otu Indigenous People of Biafra. N'otu ozi nke ozi a zipụrụ site n'ọnụ onye odeakwụkwọ ozi ya bụ Emma Powerful, ọ gwara onye nnukwu ụkọchukwu ahụ ka o kpee ekpere maka ọnọdụ enweghị nchekwa kwụsị na mpaghara South East ma gwakwa ndị ụka Kraịst ka ha kpọkuo Chineke n'ekpere ka ọ gbaa ndị omekome bụ ndị aka ha dị n'ọnọdụ enweghị nchekwa n'ala Biafra n'anwụ. Ọ sịrị na ha tụrụ anya na ndị ụka Kraịst gara akpọ oku ka enye Nwaada Deborah Yakubu Samuel ikpe ziri ezi bụ onye ndị ụka Alakụba gburu ma gbakwa ya ọkụ na steeti Sokoto. Ọ gbarụrụ ihu wee sio na ndị gburu ya na-agagharị n'efu ebe ndị ọkaiwu mmadụ 34 bụ ndị ihere na-adịghị n'anya ewepụtala onwe ha ịgọchite ọnụ ndị ahụ bụ ndị kpara arụ ma gbukwa nwaada ahụ ebe ndị ụka Kraịst na-ele n'anya. Ọ sịrị na ọ bụ ihe ihere na ndị ọrụ nchekwa Naịjirịa bụ ndị iru abụọ nwụchiri naanị mmadụ 2 n'ime ndị ahụ kpara arụ ahụ n'ihi na ha bụ ndị ụka Alakụba. Ọ sịrị na ọ asị na nke a mere n'ala Biafra na ndị ntorobịa niile bụ ndị na-agagharị n'okporo ámá gara enweta onwe ha n'ụlọ itiri ndị uwe ojii ebe ụfọdụ n'ime ha ga-abụ ndị egburu egbu. Ọ nọrọ na-ajụ sio mmadụ ole ndị ọkaiwu n'ala Igbo maọbụ ndị ụka Kraịst wepụtara onwe ha ịzachitere onye ndu ha bụ Nnamdi Kanu ọnụ, mana 34 bụ ndị ọkaiwu apụtala na steeti Sokoto ịgọchitere ọnụ ndị a gburu Deborah na-enweghị ihe o mere ha. Ọ sịrị na ugbu a bụ oge ndị ụka Kraịst na ndị ozi Chineke ga-ebili kwado ndị na-achọ nwere onwe Biafra nakwa Oduduwa pụọ na-agbụ ndị Alakụba Naịjirịa ka ha wee nwee ike nwere onwe ha inwe ofufe nrọ otu o si masị ha.
Otu jikọtara ndị ụka Kraịst na Naịjirịa bụ CAN n'aha mkpirisi bekee azaghachila ndị otu Indigenous People of Biafra bụ IPOB wee sio n'ọgbakọ nkwusa oziọma ahụ nke onye isi ụlọ ụka Deeper Christian Life Ministry bụ William Kumuyi na-akwado ime na mpaghara South East bụ nnọọ ngọzi. Ọnụ na-ekwuchitere otu CAN bụ Adebanjo Olajide zipụrụ ozi a na nzaghachi nye ndụmọdụ ahụ otu IPOB nyere Kumuyi ka ọ gharakwa inwe ọgbakọ nkwusa oziọma ya n'ihi aka ọrụ ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ na-akpa na mpaghara South East. Olajide gara n'ihu rịọ IPOB sio na ibute ọgbakọ nkwusa oziọma ahụ na mpaghara ahụ bụ ngọzi ma ọ ga-ewetakwe ndị bi na steeti ahụ nakwa na mpaghara ahụ mmeri na ozuzu oke. Ndị uwe ojii steeti Kaduna ekwupụtala sio na mwakpo ndị ekperima mere n'okporo ụzọ awara siri Kaduna gawa Abuja bụ nnọọ eziokwu. Cheta na iwetara gị akụkọ n'abalị ole na ole gara aga wee sị na ndị ekperima tọrọ opekampe 10 mmadụ abụọ n'okporo ụzọ siri Kaduna gawa Abuja. Ndị ekperima zọchiri n'igwe wee were mgbọ wụọ dịka aka igwe ma merụọ ndị njem 3 ahụ tọrọkwa imirikiti imi ndị ọzọ. Ka o siladị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Kaduna bụ Mohammed Jalinge n'ọrụ ụnyaahụ bụ Tọzdee ekwupụtasị na nke a bụ nnọọ ihe mere eme. Ọ sịrị na onye kọmishọna ndị uwe ojii na steeti Kaduna bụ CP Yekini Ajọkụ nakwa onye kọmishọna na-ahụ maka nchekwa nakwa ihe na-eme na obodo bụ Samuel Arụnwan gara njem nleta n'ogbe ahụ njinji ya jiri n'ụbọchị Wenezdee wee gosi mwute banyere arụ ahụ. Ọ kọwara sio na ụlọ ọrụ ndị uwe ojii nwetara ọtụtụ oku gbatagbata na mbụ banyere igwe ndị ekperima bụkwa ndị bụ ngwa agha ọkpọkọpịọ wee na-atọrọ ndị mmadụ n'agbata ụlọ ụka St. Peters nakwa ọrụ ubi Audu Ogbe dị n'ime obodo Kateri dị na okporo ụzọ awara si Kaduna gawa Abuja. Ọnụ a na-ekwuchitere ndị uwe ojii sịrị na ọ bụ ezie na ndị ekperima gbara egbe aghara n'ụgbọala ndị njem n'atụmatụ ha ịtọrọ ndị a. Ka o siladị, Jalinge sịrị na ụlọ ọrụ ha ezipụla ndị uwe ojii ka ha ga-buso ndị ekperima agha mana ha na ndị ekperima ahụ kparịtara mgbọ dị egwu bụkwa nke mere ndị ekperima ji rie mbọmbọ ma tinye isi n'ọhịa. Ọ sịrị na ka ọ dị ugbu a na-amatabeghị ọnụọgụgụ ndị a tọrọ mana o kwupụtara mmadụ 3 ndị nwere mmerụ ahụ bụkwa ndị nọ n'ụlọ ọgwụ ugbu a na-anara ọgwụgwọ. Ọ sịrị na onye kọmishọna ndị uwe ojii enyela iwu ka eme nnyocha tọrọ ọchịchị ịmata ebe dowere ndị a tọrọ ma zọpụta ha ma kpochapụkwa ndị ekperima ahụ. Ndị na-eyi ndụ egwu awakpola ime obodo Gidanwaya dị na steeti Kaduna bụ ebe ha tọrọ ụmụ akwụkwọ ndị inyom 4 n'ụlọ akwụkwọ dị na steeti Kaduna bụ Kaduna State College of Education nke dị n'ime obodo Gidanwaya na ọchịchị kansụl Jemaya na steeti ahụ. Ndị nta akụkọ mere ka anyị matasio na atọrọ ụmụ akwụkwọ ndị a na Maiwan nke dị na mpaghara Gidanwaya. Ọ na-ekwuchitere otu jikọtara ụmụ akwụkwọ na steeti Kaduna ngalaba nke ụlọ akwụkwọ ahụ bụ Comrade Benjamin Fie sịrị na ndị ntọ mmadụ a akpọọla oku ka ụmụ akwụkwọ ahụ kwụọ ukwutukwu ego tupu atọhapụ ha. Fie sịrị na ndị a atọrọ gụnyere Richel Edwin bụ onye nọ n'ogo agụmakwụkwọ nke 2 na ngalaba ihe ọmụmụ Geography nakwa Biology, tinyere Esther Ishaya bụ nwata akwụkwọ nọ n'ogo 200 level na ọgbara ihe ọmụmụ Economics na History, tinyekwara Promise Taminu bụ onye nọ n'ogo agụmakwụkwọ 200 level na ngalaba ihe ọmụmụ English na History, tinyekwara Beauty Luke bụ onye nọ n'ọgbara ihe ọmụmụ CRS n'ogo 300 level. Ọ kpọkuru ọhaneze ka ha na-ekpere ụmụ akwụkwọ ndị a na ndị nne na nna ha ekpere mgbe niile. Igbo bụ Igbo ndị ọma, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha ka Igbo onye agha na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Onye ndu ụlọ ụka Nri Evangelical Spiritual Church bụ Primate Elijah Ayodele akpọọla oku ka atọhapụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu. Ayodele nọrọ n'ụbọchị Tọzdee gwa ọchịchị onye isi ala Muhammadu Buhari ka ọ tọhapụ Kanu n'ụlọ mkpọchi DSS. Primate Ayodele sịrị na Kanu kwesịrị ka a hapụ ya ka ọ laa n'ihi na ọ bụghị ya butere nsogbu enweghị nchekwa na mpaghara South East. Ọ rụtụrụ aka sio na agha na-ebuso ndị bi na mpaghara South East niile bụ n'ihi iwe na
n'ọnụma ndị mmadụ bụkwa ndị na-enwetaghị ikikere ọchịchị. N'otu ozi o zipụrụ site n'ọnụ onye enyemaka ya na mgbasa ozi bụ Oluwatosin Osho, onye nnukwu ụkọchukwu a sịrị na gọọmenti ga-aghọta nke a n'oge na-adịghị anya ma ọ ga-atọhapụkwa Kanu n'oge na-adịghị anya n'ihi na idowe ya n'ụlọ mkpọchi agaghị eweta udo na mpaghara South East. Primate Ayodele toro aka na-achị steeti Anambra bụ Charles Soludo maka njem ịga leta Kanu n'ụlọ mkpọchi DSS. O nyere ndị aka na-achị steeti ndị ọzọ ndụmọdụ ka ha soro nzọmụkwụ ya n'ime njem a ka udo wee chịa. O kwupụtarịrị sio na Kanu abụghị nsogbu bụ nke kpatara ọnọdụ enweghị nchekwa na mpaghara South East, ya mere na ekwesịrị ka a tọhapụ ya ma kwụsịkwa inye ya ntaramahụhụ. Ọ kpọkuru gọọmenti ka o dozie nsogbu gbasara ịkpapụ ndị Igbo n'ụsọ tụmadị n'inye ha ikikere ọchịchị n'afọ 2023. Ụmụafọ ime obodo Uturu dị na steeti Abịa arịọla gọọmenti steeti ahụ ka ọ gbatara ha ọsọ enyemaka dịka ndị ọchịnnama bụ ndị na-egosipụta onwe ha dịka ndị ntọ mmadụ na-akụchisi okporo ụzọ siri Ọkaigwe gawa Uturu bụkwa nke ediketere nso n'ụlọ akwụkwọ mahadum steeti Abịa bụ ABSU. Na nso nso a, ndị Fulani na-achị nnama tọrọ ụmụ akwụkwọ mahadum steeti Abịa n'otu ụgbọala bọọsụ. Ozi anyị nwetara kọwara sio na ha gbagburu onye ọkwọ ụgbọala bọọsụ ahụ durukwa ụmụ akwụkwọ a tinye isi n'ọhịa. Kosiladị, ozi anyị nwetara kọwara sio na atọhapụla ndị a dịka ndị nwe ha kwụsịrị nde naira 4. Otu onye bi na mpaghara ahụ bụ nwata akwụkwọ mahadum ABSU sịrị na atọrọ ụmụ akwụkwọ ndị a n'ụbọchị Sọnde ma ndị ntọ mmadụ akpọrọ ndị nwe ha ka ha kwụọ nde naira 10 mana ka ha nwesịrị nrụrịta ụka ka ha bịara kpebie na a ga-enye ha nde naira 4. Ọ sịrị na atọhapụrụ ụmụaka ndị a n'ụbọchị Wenezdee mgbe ọ kụrụ elekere anya 3 nke ehihie dịka a kwụsịrị ụgwọ a. Otu nwaafọ ime obodo ahụ bụ onye na-achọghị ka a kpọọ ya aha sịrị na ndị ntọ mmadụ a bụ ndị Fulani bụ ndị tụgharịrị okporo ụzọ etiti a ka ọ ghọọ ọdọ ndị ntọ mmadụ bụkwa ebe ha na-apụta magburu ndị mmadụ tụmadị ndị na-agbafe n'okporo ụzọ ahụ wee gawa n'ime ọhịa bụ ebe ha na-amanye ndị nwe ha ka ha kwụọ ụgwọ mgbapụta. Ọ kọwara sio na arụ anọrịsị na-aga n'ihu kemgbe afọ 2021 ma o nweghị ndị nchekwa bịara gbatara ha ọsọ enyemaka. Ọ sịrị na nke kasị njọ bụ na e nwere ogbe nnyocha ụgbọala ndị uwe ojii na ndị agha n'okporo ụzọ ahụ mana ihe ka ha mkpa bụ ịnara ihe ọkwa ose. Kosiladị, ndị bi na mpaghara ahụ emeela mkpesa wee kpọkuo gọọmenti ka ọ gbatara ha ọsọ enyemaka ma gwakwa ndị ọrụ nchekwa ka ha rụọ ọrụ dara n'ụbụ ha. Ụlọ akwụkwọ mahadum steeti Abịa dị n'Uturu emechiela ụlọ akwụkwọ ha tuturukwe mgbe a na-akpọghị aha dịka ụmụ akwụkwọ iwe na-ewe mere mkpesa n'ihi oke ntọ mmadụ nakwa igbu ọchụ ndị Fulani na mpaghara ahụ. N'ụbọchị Tọzdee, ụlọ akwụkwọ a mapụrụ ọkwa ezumike nke ụmụ akwụkwọ a n'ụbọchị ụnyaahụ. Ọ sịrị na ezumike a ga-amalite n'ụbọchị taata bụ Fraịde dịka ọ gwara ụmụ akwụkwọ ya ka ha kwakọrọla ma na-aṅakwa ntụtụ ruo mgbe a ga-akpọghachi ha ka ha lọghachi n'agụmakwụkwọ. Ụmụ akwụkwọ ndị a sonyere ndị bi Uturu na Ọkaigwe wee mee mkpesa wee bochie okporo ụzọ siri Ụmụahịa gawa Enugu igosi iwe ha maka oke ntọ mmadụ nakwa ogbugbu ụmụ akwụkwọ na ndị nkịtị tinyekwara ndị njem na okporo ụzọ awara awara siri Ọkaigwe gawa Uturu. Kosiladị, njem mkpesa a bịara ghọọ tigbuo zọgbuo mgbe ndị ọrụ nchekwa batara ịchụpụsị ụmụ akwụkwọ ma site n'ịgba egbe. Ụfọdụ ụmụ akwụkwọ riri mbọmbọ ịzọrọ isi onwe ha ebe ndị ọzọ kwarịtara ngụ ha na ndị ọrụ nchekwa. N'otu ihe ndapụta ọzọ, ndị otu Indigenous People of Biafra bụ IPOB adọọla onye na-achọ iji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Congress APC zọọkwa aka na-achị steeti Abịa bụ Ikechi Emenike nakwa otu pati ya sio na ha anwakwala anwa hiwe ọgbakọ ntuliaka elu ọbụla n'Ụmụahịa n'abalị 20 nke ọnwa Mee afọ 2020. Nke a bụ ozi ahụtara n'otu ozi nke ọnụ na-ekwuchitere otu abụ Ima Powerful zipụrụ. Powerful sịrị na Emenike agaghị emechi ọnụ ya wee na-ele anya ka ntọ mmadụ na-aga n'ihu ebe a gakwara n'ihu tọrọ ụmụ ha ndị nwaanyị n'Uturu. Ọ sịrị na nke a bụ nnọọ igosi iru abụọ ndị ndọrọndọrọ ọchịchị a maara aha ha bụ ndị na-anaghị egosi mmetụta n'ọnọdụ ndị mmadụ na-agabiga ebe ha sịkwara na ha bụ ọdịmma ọhaneze n'obi. Ọ sịrị na ọ bụ ihe jọkara udele na njọ na ndị Fulani tọrọ ụmụ afọ Igbo ndị nwoke na ndị nwaanyị na mpaghara Uturu ebe Emenike na ndị otu ya mara ọnụ ha akpụ
ma na-akpakwa agwa ọ gbasaghị m n'okwu a. Ya mere na ọ ga-akara ha mma ka a gharakwa ịzọbanye ụkwụ na ọgbọ Chidiebere Park dị n'Ụmụahịa n'ụbọchị tata ime ọgbakọ achụmnta vootu. Ọ sịrị na ha agaghị ekwe ka otu ndọrọndọrọ ọchịchị APC maọbụ otu ndọrọndọrọ ọchịchị ọbụla nwee ọgbakọ achụmnta vootu n'ala Biafra ebe ndị Fulani na-atọ ndị mmadụ na-eleghị anya n'azụ ma gakwa n'ihu na-akwaso ụmụ ha ndị nwaanyị iko n'ike, ebe ọ kọwara nke a dịka arụ n'ala Igbo. Igbo ndị nwe mmadụ a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka ichi ọnụ were nchi ga-emesịanụ, mana tupu anyị achịkọta ya kpamkpam gerenụ ọkwa. All hail Biafra! All hail Biafra! Biafrans! The die is cast. The wind is blown. Biafra land is completely surrounded by our enemies. They are now going house to house, killing our youth, women, children, men, livestock, burning houses and markets. They will reach your village if not stopped. We must defend our home, protect our mothers, our fathers, sisters, brothers, friends, and our neighbors. No mission is too complicated. We will get the job done. We have sworn to sacrifice our lives if necessary to ensure the survival of Biafra. We did not ask for this, but have been pushed to the wall, while the rest of the world watched, doing nothing as we are being slaughtered. We have cried and begged enough to deaf ears. We cannot make peace with one who wants no peace, but seeking to exterminate us. The only option left is to rise and defend us by all means necessary. Nigeria government, Boko Haram, bandits and herdsmen are one and the same. U.S. government knows this fact. U.S. government has more and better intelligence apparatus than the rest of the world put together. USA government, by selling military hardware, is supporting genocide of other ethnicities and Christians by Muslim Fulani-led Nigeria terrorist government. To defend us, we need tools, and to get tools, we need support. Seeking self-defense is not a crime. We must be ready to strike when ordered to do so. From the Defense Structure Central Commander, please support Biafra Defense Fundraise Campaign. It is our duty. We, not the next generation, must get the job done. We did not ask for this, but compelled by necessity to survive. We cannot continue sitting and watching our people crushed or remain enslaved. We have been pushed to the wall, no place else to run to. Self-defense is not a crime. If Ukraine had to defend themselves, we must defend ourselves from the foreign invaders and the imposed governors. Man, we have to do this. This generation, not the next generation. We have to fight for our survival or else be exterminated. Support the Biafra Defense monthly fundraising. We are down, but not out. For the Lord is with us. We need your support now. We need your support now to be ready. We must be proactive. We need tools to defend ourselves. We need tools to defend ourselves. All hail Biafra! All hail Biafra! ABVet, American Biafran Veterans Network, Umuada Biafra Worldwide, and Biafra News Anchors approved this message. All hail Biafra!